Ụmụ nwoke kenụ nke na-eme abịago m ọzọ tata iwetakwara ụnụ ozi ka o si adị maka ụnụ ndị ji nwaanyị maọbụ ndị na-akwado ịnụ nwaanyị. Cheta, dịka m si agwa ụnụ na mgbe niile awụ too much expenses. Oge ụfọdụ i were ụmụ okwu dị aṅaa ụmụ okwu dị ụtọ, okwu dị romantic, ịpịanyere ya. Here is the secret. Ọ na-atọ ha ụtọ mana ha agaghị agwa gị. Don't allow it. So today, aga m enye gị another lines ị ga-eji pịalie ya ka o kweta na ọ na-eme. Watch and learn. Because aga m eme ya 2 times. Let's go. N'isi ụtụtụ tupu ị pụọ ọrụ, ịkpọkọta ya nso makụọ ya, ịkpọọ ya, aṅụrị m, ama m onye dị m obi mma, onye m ji enwe aṅụrị. Anya m hụrụ gị na-eju m afọ, okwu ọnụ gị na-emeda m obi. Anya m ledara n'ime ala obi gị, sọọsọ ịhụnanya ka m na-ahụ. Aṅụrị m, sọ gị ka m ga-ahụ n'anya ruo mgbe ebighị ebi. Nwanne, ịgwachaghị ya ijebe ọrụ. A sịrị onye ahụrụ taa sị hụ ya echi. Aga m abịakwa very soon pịakwara ụnụ another lines. Mana before then, ụnụ nweregodi ndị nka m pịara ụnụ. Na ya apply na-enye m testimony. Achọkwa m ị na-afụ comment o. Achọrọ m ị na-afụ comment. Pịalị m ya na comment section ka m na-afụ. Ka m na-enwe encouragement m ga-eji na-drop ụnụ lines. Spread the love. Spread the love. Love is lacking n'ala Igbo. Spread the love. Haba! God in.